ọkwa ụnụ ma n'obodo ọ bụ na nwere onye omekome kwesịrị ka e nwee onye kwulekwu n'ime ya. O ji awa agwakọta ajọ dibịa ka ọ dosenata aka na nsị. Ụmụ Igbo be anyị, ekene m onye ọbụla ekene ọnụ kene mmụọ na-emere Igbo niile ibe ọma, nsị na oyi adịrị Igbo niile mma. Ọ bụ ọgwọ na obu nwa na nke ududo na-ekwu, obere nwa bụ ndụ chietụrụ ugo eziokwu n'isi si mma gbadowe na ugochalacha enweghị ochuchu. O ji awụbụ eziokwu ma mekwu ihe nnagbuo ụla ndị ichie ekewe ma ọgbọ n'isi, maka na ọhụọ na ogu ka eji eje ọgụ ana. Ụmụ Igbo ndụ nwe m, ọkwa ụnụ mana ọ na-agwa ezie m ozizi ọgaranya nziruo, mana agwa m gbaa jụfụta ọgaranya wara m ọsọ, maka na ebuba na ebe ekwensu ọkwari mmadụ na-emenyanwu ibe. Ma ma echezozie na osisi nkụ asụghị nwata na ọchị ike na nwata anaghị ama na ọchị ike we ọnya. Ndị politishans niile nwere n'ala Igbo be anyị, aja n'Igbo be anyị si m jụọ unu ọtadụla akwụ ka ọ were eze unu si acha. Unu ochetezigwere na unu uwe Igbo, unu ochezona na-eti okwe eri okwe n'ọkwa na onye ahụ riri ka agbala. Keduzi ka unu si gba nkịtị a na-azụ ya okwe n'isi ụmụ Igbo unu na-ekiri n'anya? Eziokwu, aja na Igbo be anyị na-ewekwere n'ụlọ iwe. Jeenụ kpọnata ụmụ Igbo ka anyị nawa n'ọkwa ụnaghị akara anyị mma. Na mbụ bajele mba a na-atụ anya nnata na oyi anọta ele ka anyị nawa ebe anyị si bịa, na nne mụrụ ọmụmụ na-echezi anyị. Lee n'anya, ọkwa nne ya bụ nne dọbara ụmụ Igbo anyị ga-eri, nne ya ezula anyị, maka na chi kere Igbo kere Igbo Igbo du nnekwute. Ọkwa ya ka o ji dobere anyị bụ ụmụ Igbo nne ya ezula anyị. Ọkwụ ya ka unu gbara nkịtị ndị mbịambịa wee bịazie n'ala Igbo be anyị bụrụ ya wu nne iwe bụ na Abuja. Ụmụ Igbo na-akwụgharịzi nkaba na-achị ibe agwọ ya eri. Hei, ụmụ Igbo be anyị ọkwa na ibe ivele, ọkwa na alụ, ọkwa na alụ, ọkwa na ibe ivele. Ndị politishans be anyị echekwe na nwa agụ ada ata abịbịa na agụ ga-adọgbu ori anụ nne ya na-adọgbu, maka na onye nne ya na-efu isi anụ efu ihe agba ya, obi eje na-adụ ya mma. Keduzi ka o si awụ unu gboga Abuja? Unu ruo na Abuja ekukọ ya unu ofu ngaji rice n'aka n'aka, unu egbedata n'ala Igbo be anyị vuru salin na akpagharị. O nwezie ka onye ọkada si bụ ọgbata ndị amị na ndị mọba polisi na-eme unu eskọtụ amatuchie were koboko na nwa awọ jọmpụ nyụọ ya anya. Unu a na-eko vụnavụna chezozie n'ọkwa ibe nne dọbala anyị ka a na-eme unu nyenọ. Hei, ndị be anyị emerie ka ụmụ nwa wa ọgwọ n'ogu nwa na nke ududo avọ. Ọkwa nne dọbala anyị ga-eri ya ka a na-emezi anyị nyenọ. Ndị politishans niile nọ n'ala Igbo be anyị, gekwenụ ntị ka m gwa unu ibe. Ọ na-abụkwanụ nwaanyị amoosu nyekata obodo nsogbu, akpọ dibịa aja na owere oke ike nga gọgbuo ya n'ọgwọ. Aja na Igbo be anyị si unu sepụ aka enwe n'obe, o mee ọrụ na aka mmadụ n'ike, maka na ụmụ ikorobịa na ụmụ agbọghọ Igbo anwụchana n'ezi nkava na-achụ ego, maka ego dị anyị n'akara aka. Ụmụ Igbo be anyị ka anyị wanyite na onye ajụrụ ajụ anakwa ha na-ajụ onwe ya. Ụmụ Igbo ka anyị wanyite, ka anyị jikọọ aka ọnụ, ka anyị nawa n'ọkwa na ụna ya akara anyị mma, maka na izu ka mma na nna eji ụmụnne m. Ụmụ Igbo ka anyị nawa n'ọhụna ya akara anyị mma. Ndị be anyị eje ma anọtawazi, maka na ogbugbu a na-egbu ebiri na ọ na-ewe nna atụrụ iwe, nsị na-eje ma anatawazi, na mmụọ gwara m kwuo ibe na-ekwu ka m ike eje ma anatawa, nsị na oyi adụrụ Igbo niile mma, na ibe ọ bụ na bụ ibe ọma onye Igbo tiri aka oyi agaziri ihe na eke na oyi na awọ na nkwọ. Mmụọ bụ na sụ na onye ha adụrụ onye Igbo mma, nsị ibe na-egbu mmụọ bụkwa ya. Mmadụ ọ bụ na sụ na onye ha adụrụ onye Igbo mma, nsị ibe na-egbu mmadụ bụkwa ya. Ụmụ Igbo kwenere nụ ise ise.